Aya. Ekele m Chukwu na n'ụlọ. Lee ya. Lee akpa nsogbu gị buru bi m. Ibere m si m buru gawa Ọnịcha. Gaa ka ụmụ ọrụ n'aka ike ya agwụda m. Akpụnatara gị ya. Ihe ọma ga-egbu m. Kọma ihe ọma m ga-egbu m ya bụ onye m mere ya. Lee ya. Akpa nsogbu gị akpụlatara gị ya. Biko nna m otu obi. Ele ihe mere na gịnị mere? Kọọla m. Na-ajụ m ihe mere. Ọ nwa gị nwoke a. Ihe iburu bi m nwa akpa nsogbu. Lee nsogbu iburu bi m sị ọ bịa mụwa ọrụ n'aka m n'Ọnịcha. Ọ na-ekwe m zuru ike. Nshi ebe a ya shi ebe a akpa ya hụrụ akpa m ji etinye ego. Ntinye ego n'ime bifọ m na-abịa na. Ahụzi m ego m ọzọ. Ego si ebe ga ọsị m ọ gbakwara nọ sikwa n'elu fee n'ala. Ike ya gwụna m lee ya akpọlatara gị. Achọzi m ya amụzụ n'ọzọ. Achọ m ọzọ. Nsogbu. Ya nsogbu iburule nsogbu ibu n'ụlọ nga abụrụ ya gawa Ọnịcha. Nna aṅụ sị ebupụla m nsogbu n'ụlọ. Ama m na ị gara ebe ahụ gaga mụba nsogbu. Onye ọka ikpe ikwesịgo akwa ebara n'ụlọ ikpe. Ya ka ibe ego gị ma akpa n'uju n'okwu biko. Apatago m be nna m classic doing new generation. Apatago m. Ya ka ibe ego ma akpa nwoke. Enụrụ ya nke ọ dara gị na ntị. N'iru gị abụọ enụrụ ihe o kwuru. Bịa nsogbu. Ya ime hụrụ ọnụ ị na-eji eri ede nọ n'ihu m na-akpọ ọgago onye ọka ikpe. A na-ekwu gị na-ahịa onwe gị tatarịrị nwa nga ihefọrọ. Ị chọrọ ihe igbu onwe gị. Ị nọ n'ihu m na-akpọ nna gị ukwu onye ọka ikpe onye mkpesa. Atụrụ m na-egwuregwu aka nwa. Nke ịfụrụ wonte praịmarị 1 ma kwuo ihe ọ na-eme m n'Ọnịcha. Nwa gị ọnwa ụtụtụ ọ ga-epụta ụta nwa eburu m na-aragharị m n'ime Ọnịcha. Mụ na-esoro na-aragharị n'ime Ọnịcha niile na-agbagharị. Otu a ka a ga-esi na-agbagharị ana m achọ mkpụrụ ụgwa. Isi ya na-eme gị ya na-aragharị gị n'ime Ọnịcha. Na-ara m ịkpa agarị n'ime Ọnịcha niile ara m ọsọ agarị n'ime Ọnịcha niile. Ọ batago ụlọ ọ batago. Mụ na ya na anyị ga-eji ọhịa na vileji a. Biko otu Oko ọkara ebe a. Oko na-akọrọ gị akọ niile akwụkwọ ụwa anyị na-abị ọmalọ ekwechiri ọgwa m ife obutere na we dey here. As for you, m ga-agwa gị na ọmụ abụ nwọpụ iwe ka na-ata ntị n'ata. Ihe asị m chere ka m chọọ nwaanyị dị ime m ga-adọ gị vamba. maka Chineke kere mụ na gị na-abụ. Maka Chineke kere mụ na gị na-abụ. Maka eji kwuru si esikwa ọpụ iwe ka pọnga mkpali ego n'elu otu ngwa gị na ihe na-eme n'ọpụ iwe ka ụwara na-agbago. A na-ekwu ka ị mere eme gị gbuṅụrụ nwa aṅa asa maka nchere gị ka aka m nchere gị mfọ gị na akpa wepụrụ gị ndị dibịa ha ji gị chụọ aja ụwara na-agbago. Nwe ka ha ka gị na ịṅa m na sịga kpọwa nwaanyị. Asịkwa m sa penti na openti n'isi ọgwọ m ndị famili onu na-eche eme ewure nwa penti gba ya n'isi ya na-acha nwa ahụ Esi ndị famili anyị gba breki esi ndị famili anyị isi m kwuo ọnụ ihe a nwa na-eme ma o si na nne ya o si na nne ọ ga-ahụ na nne ya ka o si nwosike isi na eribure m nwa m n'ime ọbara nwa atụrụ ị nwere ka mụ na Kraịst dị na mma nwere ka nnọkọta m ji ndụ na-enwere otu siri ebi ịrụ ihe niile nọ ha abụọ nwere ka na-eme ka m Bullshit! aga m erikwana gị vam ọkwa m ka ị ga-adọ vam a na-eri gị vam maka Chineke ma mmadụ gị ofo gị kpọ m onye oshi ọkwa n'ụlọ ịbatago na ịbatago gakwa ga-ajụrụ ajụjụ jikwa ese gị dọọ m vam ọmmịmụgo ihe m ga-eri gị wu sam bịakwa bịa akịrị a come and belet me mama egburugo m ga-asị gị n'ite bụpụ gị ime ahịa gị kpọ m onye oshi ọkwa mmi